Igbo ndị manile anyị abegwu oke nọ taa a ga-eleba anya na ihe dịka nke a nwoke na nwaanyị kedu ndị ka mara atụ asị ndị asị ha na-eku ume ke ndị ka atụ asị n'etiti ha abụọ Igbo ibe gara na egwuregwu ebe a na-eme ihe niile ihe a na-eme ya ihe biko apụọla m nọ ka aga mara ihe m jere ugbu a ihe m gwara gị ugbu a ya mara ihe ọha na eze nwere ikwu maka ya ọkwụ ụgbọala alariela m Igbo alala m ezigbo aha m Link Edochie kedu ngalaba na ọnụ mara n'okpuru ọchịchị si n'ala Igbo abụ m onye Anambra n'ala Igbo mpara ebe na Anambra n'ala Igbo abụ m onye aka m natọ n'ezi n'ifite nteje nwoke na nwaanyị ndị ka atụwachi egwu adaghaligokwanụ o nwebụla oge ọ bụ ụmụ nwoke mesị ọ bụla ụmụ nwaanyị kịta a na-azọzi ya azọ onye na-esi anya ka ebere hụ na ọnọdụ anọkwatara ọ tụnyela ofu masị ya zọgbunye udodachi ebe si na nwoke na nwaanyị na nwoke ka na ugbu a na-azọzi ya azọ ka m jụọ gị nke a mpa gị na mma gị ka onye ka atụghachi anụ ọhịa ka ewu ajụzụla m egwuchala m jichọkwa mgbakwa gị ọzọ anụ ọhịa ka ewu nke ahụ ọgwụla Igbo ndị mmadụ na-ama egwuregwu ọ bụ nwanna Link Edochie ka anyị ka maazị Link Edochie ka anyị ka mkpọtụ dere nọ ndewo ka gị na oge ọma adị m nwanne nwoke ebe anyị ga-asụ ọsụ Igbo ga-etinye bekee n'ime ka aha gị afọ m bụ Ogbuefi ese Ogbuefi Igbo ole efi ole nna efi na-egbu karịrị akarị agajụkwa na onye agajụ onye ka ezigbo aha gị ezigbo afọ m bụ Okechukwu onye Vincent kedu ngalaba isi n'ala Igbo n'okpuru ọchịchị ole ka isi n'ala Igbo esi m ngalaba Enugu steeti ke ngalaba n'ime ọnwụ n'ime okpuru ọchịchị Enugu steeti n'Udi local gọọmenti Ụmụaga n'ime Ụmụaga ndewo ebigara ndị oge n'ime nwoke na nwaanyị ke ndị ka atụghachi ndị ka atụghachi ụmụ nwaanyị ka atụghachi otu isi kwuo ihe ọ dị ka origbuola ha gị n'ọrụ erigbugo m n'ọkwa gwogwo origbugo gị dị agwara gbọmgbọm a dakwala gị gwara ihe na-eme ka hapụ ya bịa gwogwo gị ka na-ajọkwa ịda ndị ọzọ ọnụ eriri gị ka na-ada rute ugbu a ọnụ eriri gị kemgbe gị ka na-ada ọkwa dị anyị ọkwa ka m duzie gị kemgbe dị gị ọrụ kemgbe nwaanyị tụrụ gasị kemgbe ikpeazụ nwaanyị tụrụ gasị ọkwa kedu mgbe ikpeazụ nwaanyị tụrụ gasị nya echi gara nya ka ọ taa ọkwa na nya ka nwaanyị tụrụ gasị nwaanyị tụrụ masị ka ihe ọ tụrụ gị bụ asị ịmakwa na nwasị ka ọ tụrụ mana ịgba nkịtị ka ihe ahụ ịma na ụmụ nwaanyị o nwere ka ha si eme ịma na ha bụ ụmụ nwaanyị ka ha si eme bụ ha tụchara asị afịa anya ka ebe ya afịa anya ka na-acha na mụ ahụ adịghị agachi afịa anya ka ebe afịa ka ichekwa nke agwa ịmakwa na nwasị ma e nwere ka ebe a na-afịa gị aka ahụ ga-eti na-apụọ gị n'isi gị nwoke agbaghị aka na ngwongwo mmege gị nọ biko kedu aha gị aha m bụ Chioma nwa onye Chioma Nwokolo oge ebe isi n'ala Igbo abụ m onye Anambra ebe na Anambra n'ọnụ mana ebe Nnewi South na ebe na Nnewi South Ụkpọ onye Ụkpọ biko ka m jigoro gị n'ime nwoke na nwaanyị ka onye kacha atụghachi n'ime nwoke na nwaanyị ka onye ka atụghachi onye ka atụ asị ụmụ nwaanyị na-atụkwa asị ikwetere ụmụ nwaanyị na-atụ asị Chineke ka emere ikwu nke a nwaanyị na-atụ asị ọfụma ụmụ nwaanyị na-atụ asị ọfụma ọwa aka ọrụ ha ma ha na-atụpụ asị ya achapụ ha na-atụ asị ọfụma nwaanyị na-atụ asị biko mpa gị na mma gị onye ka atụ asị mma m na mpa m onye ka atụ asị mpa m na-atụkwa asị mpa gị na-atụ Chineke mpa ahụ si n'aghara aka gị chai ore oge ka ị mere nsogbu adịghị biko gwagara anyị aha gị n'ama egwuregwu mụnwa bụ Chief Nnamụta Ezinwa Lawrence ọnụ Chief Nnamụta Ezinwa Lawrence ọnụ ndewo biko kedu onye mpaghara na ngalaba isi n'ala Igbo anyị
ọ bụkwa m ezigbo nwa afọ Igbo si Enugu steeti. Ebe n'Enugu. Ọ kwado Udi local gọọmenti. Na ngalaba Udi nke dị n'okpuru ọchịchị Enugu. Ndewo bika n'etiti nwoke na nwaanyị kiri onye ndị kachacha atụ asị. Ndị na-aghọ ụgha ụgha na-apụ iche. Asị m kwuo na n'uche obi nke m nwoke na-akakwa atụ asị. Nwoke na-aka atụ asị. Kedu ihe iji kwuo nke a? Ihe enyi wee kwuo nke a bụ na nwoke ga-asị na enwere onye ọzọ bere sọ gụnwa etu a ka ọ dịkwa nwaanyị kama na ada ọdịcha a na-emere nwaanyị ọ na-emere onye ụtụ ya mbedị nwoke asụkwana m ada m eme penalty. O nwere ike ọ gbara penalty. Kedu aha gị nwaanyị ọma? Ada. Ada onye? Ada Mmaduka. Ada Mmaduka ke mpaghara na ngalaba n'okpuru ọchịchị si n'ala Nigeria. Esi m Anambra steeti. Aguleri. Kedu mpaghara isi na Aguleri? Esi m Umuleri. Umuleri. Ụmụ atụrụ. Ụmụ atụrụ. Ụmụ atụrụ nke dị n'Umuleri. Yes. Ụmụ atụrụ. Chineke ọ sị na o si na ụmụ atụrụ. Chineke. Ngwa n'ime nwoke na nwaanyị nke nne kacha atụ asị. Nwoke na. Ese? Ụmụ nwoke ka atụ asị gwogwo. Ụmụ nwoke na-atụ asị gwogwo. Ateyo. Gwogwo itiri gwogwo. Ha na-atụ gwogwo. Ha na-atụ atụtụ ntu a na-atụpụ isi tụpụ isi. Mmadụ ede ka mmadụ letoro ka asị kemgbe ịnwe nwaanyị. Aka nkụ. Aka nkụ. Ede ka mmadụ lege onye ewu. Ede ka mmadụ Emangụta bụ ọnụ aka nkụ. Aka nkụ ha ụzọ ijere. Nna o teela anya tawara ahụhụ ahụ. O tere ya tụwakwa na gasị. Jichi ike riwashi ụmụ nwoke. Ndewo. Aha m onwe nwekwa Frederick Chukwuofoma. Ndị mmadụ ma n'ebe niile n'ụwa niile ka Fred Bright. Ndewo nwanne m. Aha m Enugu, onye Ani nri, onye Oduma, Ezinatọ Ọhọfịa Oduma, Ani nri local government. Na ngalaba Enugu State. Yes. Yes, I want to see bro. Ndewo mana ebia. Yes, Isi na nwaanyị ka nwoke atụ asị. Ezo. Mpa gị na mma gị ka onye ka atụ asị. Oduma. Mma gị ọ na-ahụ ntụ. Mma gbara m. Ma m ebi ke mara afọ ka m ga-akpọrọ gị akụ. Nna zụta. Ọ na-ahụ ntụ. Am asụsụ ibe. Azụ eburu. Ka eweshi nle, ya bụ ihe ntiba anyị na-eme ọbịa. Na-akpọrọ wee ka ọzọ. Mma rụba ụlọ wee nụle, eweshi iwe nụ. Ịma nọ eziokwu. Mma ịmara mmanụ. Sam chọrọ mmanụ obere ihe ka obi wee na-ajụ. Maka mmanụ eziokwu ka nnekwu. Ndewo. Igbo sị na mma. Ụzọchukwu Okwu Olisa bụ afa m. Ụzọchukwu Okwu Olisa, kedu ọnụ mara na ngalaba n'okpuru ọchịchị si n'ala Igbo? Esi m Nnewi nke dị na Anambra, mpaghara Anambra nke dị n'ime obodo ukwu a na-akpọ Nigeria. Kedu ọnụ mara ebe isi na Nnewi? Akabụ eze m dị n'ime Uruagụ wee dizie n'ime Nnewi n'onwe. N'ime Nnewi n'onwe ya. Nwoke na nwaanyị nke ndị ka atụ asị. Ụmụ nwaanyị na-ekwu ya ekwu. Mpa gị na Mike onye ka atụ asị. Nne m ọha nwaanyị ọ tụkwa ebe ka ife ụmụ nwaanyị ibe na-eme. Nwanne ọ dị mma. Biko kenye aha gị? Aha m bụ ụmụnna Ogbuagụ. Ụmụnna Ogbuagụ. Onye lega anyị ga-ama na itoro etoro echiri echichi n'ala Igbo. Nwanne echibekwe m. Mana ị ga-echi ire ndị ga-echi echichi. N'ike nke onye nwaanyị. Ke ngalaba na ọnụ mara na okpuru ọchịchị si n'ala Igbo. Mkpụrụ osisi. Ke ngalaba na ọnụ mara na okpuru ọchịchị isi n'ala Igbo. Okay, nwanne ahụ m onye Isukwa Atọ na mpaghara Abia steeti. Ebe na Isukwa Atọ ka isi? Ama onye Amachara. Amachara ebe? Amachara acha. Amachara acha n'ime Isukwa Atọ. Ịbịa n'ama egwuregwu. Ihe niile m ga-ajụ gị ugbu a, ị ga-eji asụsụ unu na-asa m ya. Ọkwa ị ga-emeli ya? Ọfụma. Ka m jụọ nke dị ka nke a. Nwoke na nwaanyị nke ndị ka atụ asị. N'ezie
isi nwoke na nwaanyị ndị ka atụ asị ma sị gị la luche nke m ụmụ nwaanyị ka atụ asị. Mpa ụla mma onye ka ụgha. Sofa nwanne m ma gwakwa gị la ọmụma m. Sofa wasụ Igbo. Anamala nnọọ aha m bụ Sky Plus. Anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene. Biko gaa aha gị? Ahụ Nkiru. Nkiru onye? Ọnwụ Sonye. Nkiru ọnwụ sonye. Ọnwụ sonye ka ọnụma na ngalaba isi n'ala Igbo. Esi m na Imo steeti. Ebe na Imo steeti. Ituboma local. Ebe na Ituboma. Umezegu. Ebe na Umezengwu. Ụmụ dibia. Ebe na ụmụ dibia. Na ebe ọnwụ sonye family. Na ọnwụ sonye family. Na ụmụ dibia. Ọ dị ka ndị bụ na-eme ụmụ ihe ndị a na-eme na Nigeria. Dibia nke anyị ahụhụ nke ọjọọ. Ọ dibia eji agwọ ọrịa, nrịa. Yes. Ka na-akpọ ya herbalist. Ọ tọrọ ọgwụ ọkwa ya? Ọwụ nke ndị herbalist. Ọ kụrụ n'ọgwụ ọnụ na. Mba, ọ nke ndị dọkịta. Ndị ewe bịara m egwuregwu. Nwoke na nwaanyị nke ndị ka atụ asị. Ọwụ ụmụ nwoke. Nwoke ọtọla ga-achị taa. Ee. Ya achị ọ tụrụ gị chọta na eziokwu. Nwoke nwere ike ibi ugbu a ya agwa nwaanyị si na ọ bụ onye dị otu ọ bụ otu a. Ya tọra nwoke ashị, ya tọra nwaanyị ashị na o nwere ego. Ma nwaanyị abịa mee chọpụta na enweghị ụtọ ọ dị nwoke ahụ. Ụmụ nwoke na-atụ ashị n'ọnọdụ ka ha were nweta ihe na ebe ụmụ nwaanyị nọ. Ka ha were nweta ihe. Ọ awụghị Igbo. Ka ha were nweta ihe a chọrọ n'ebe ụmụ nwaanyị nọ. Ma ya hụrụ na ihe ahụ ha gwara ụmụ nwaanyị ahụhụ eziokwu. Ka nwoke na-achọ n'ebe nwaanyị nọ. Nwoke na-achọ ihe buru ibu n'ebe nwaanyị nọ. Ụfọdụ na-achọ ihe dị mma, ụfọdụkwa na-achọ ihe ọjọọ. Nke ihe bụ ihe ọjọọ ụmụ nwoke na-achọ na ebe nwaanyị nọ. Ụfọdụ nwere ike bịakwute nwaanyị maka ihe dị ya n'ime arụ. Bịakwa na ụfọdụ bịakwara ka ha kpọrọ nwaanyị ahụ desia n'ụlọ ka ọ bụrụ onye obibi nke ha. Afọ m bụ Chikodinaka. Chikodinaka. Chikodinaka nwa onye ka ebu. Afọ mpa m bụkwa afọ oyibo, amakwa mmadụ abụchi. Chikodinaka mmadụ abụchi. Kee ọnụ mara n'okpuru ọchịchị na ngalaba isi n'ala Igbo. Abụ m onye ọgwụ nke dị n'okpuru, abụ m onye Enugu nke dị n'okpuru ọchịchị ọgwụ local gọọmenti. Ya bụ Enugu nọzi n'okpuru ọchịchị ọgwụ. Abụ m onye ọgwụ nke dị n'okpuru ọchịchị Enugu steeti. Abụ m onye ugbo ọkpala. Biko soro omenala anyị ka m jụgodi gị n'etiti nwoke na nwaanyị kedu ndị ka atụ asị? Ụmụ nwaanyị ka atụ asị. Ị kwetere na ụmụ nwaanyị ka atụ asị? Ha bụ ndị okwu asị. Unu na-atụ asị, unu atụpụ ya ọfụma. Ya ma m n'iwe enweghị otu ọnụ gị si dị na-acha nwere gị ọgwụ asị achị maka ihe ahụ ezigbo ọnụ gị. Ọgwụ ụcha ọnụ gị. Ọgwụ nke ka ọkwa asị. Anya ga-adị otu ọgwụ. Ihe mma bụ na ụmụ nwaanyị na-atụ asị. Ngwakwa eziokwu gị na-atụ asị. Ana m atụ asị. Ya onwe ndị na-atụrụ asị onye chọrọ iri ya tụọrọ ya achọkwa ya. Otu anyị fụrụ ụwa dị onwe onye ga-asị na ya. Mba, m na-ekwu oge nwa ka m na-ekwu. Ọ bụ ana m atụ asị. Anyị na-atụ asị. Biko ka m jụọ gị mpa gị na mma gị ka onye ka atụ asị? Mpa m kakwa atụ asị. Mpa gị na-atụpụ ihe ọzọ? Ọ na-atụpụrụ ụwa asị. Afọ m bụ Maazị Nzube Igbanugo nke eji igwe mba na wee mara. Maazị Nzube Igbanugo. Biko kedu mpaghara na ọnụmara isi n'ala Igbo? Ahụ m onye ebe a na-agbọ Ọzụbụ na-ekwusigo nke dị n'ime Anambra na Nigeria. Ndewo. Mgbe ị na-eto ntakịrị ịdị ntakịrị na-eto adịghị onye anyị gara nke a na-akpọ ọta akara n'ala Igbo. Agara m ọta akara ka eji ụgbọ ọrụ akụzi. Yes. Nwoke na nwaanyị nke ndị ka atụ asị? Ụmụ nwaanyị ka atụ asị. Ụmụ nwaanyị ka atụ asị. Mpa gị na mma gị ka onye ka atụ asị?
nna mama ka atụ asị. Mma gị ga-atụ asị. Ee. Onwe na-asị mma gị tụrụ gị imecha mgbe ị tụrụ gị bịa tụtụ na ya ọ tụrụ n'ọnwa asị mgbe ahụ. Ee, ọ ka nkụ because ọ ka nkụ maka na mgbe ahụ ya mago nwatakịrị pere mpe mgbe ọbụla mama anyị na na-anọkọta na-asị na papa anyị mere nka nna nna anyị mere nka mee nka dịka nwatakịrị mbụ mgbe ahụ ana m ekwetekwa ụfọdụ mgbe ahụ na-ekweta na ihe a wee eziokwu mana mgbe m bịa tolite bịa nụọ nwaanyị wee na-anya wee fụ na ihe ndị ahụ agwa m mgbe ahụ na ọwụ eziokwu maka na ejikwazi nwunye m dịka nwaanyị ọwụ wee mara maka na dịka irube nkịta na ihe niile ego na be m nwunye m goro ya ọ nwunye m na-egote ihe niile ahụ maka na ọ na-abụ ịjụ ụmụazụ asị na nwaanyị goro ma ọmụ ya anyị goro nke a dịka ụmụaka karasị ekwu ma ọmụ ya anyị goro nke a ọwụ na mgbe ahụ nne m na-akọrọ m aka ahụ ị na-anya mgbe ahụ fụ na ihe niile ahụ akọrọ m mgbe ahụ ahụghị eziokwu maka na ejizi m anya oke eji afọ ife ụfọdụ wee fụ ife ụfọdụ wee mara na ọwụ eziokwu. Ezinụkọcha ka ngalaba na mpaghara ala Igbo si. Esi m na Abia. Ebe na Abia steeti. Esi m na Mkporo. Mkporo Ọhafịa. Ndewo nwaanyị ọma. N'ime nwoke na nwaanyị kedu ndị kacha atụ asị? Ụmụ nwoke. Ese? Ụmụ nwoke. Ụmụ nwoke acha atụ asị. Ka ihe njikwa nke a? Ihe njikwa ụta bụ na ahụgo m ebe ha na-atụ asị. Ịhụla ha n'uju ha ka a tụrụ gị asị? Ahụgo m ha n'uju ha. Ụmụ nwoke ole tụrụ gị asị n'ụwa gasị? Ị ga-agụtali mmadụ ole tụrụ gị asị? A ga-erukwa 20. Ụmụ nwoke 20? Ya na gịnị ụmụ nwoke 20 akpọla na ndụ gị? Otu ntakịrị ha. Aha m Anita Nwankwọ. Anita Nwankwọ, ọ dị ka iji fune asụrụ anyị Igbo a. Biko ka ebe mpaghara na ngalaba isi n'ala Igbo. Okay. Esi m na ebe a na-anụ anụ ụwa n'Imo steeti. N'ebe n'Imo steeti. Na Arọ Ndị Izọgụ. Arọ Ndị Izọgụ nke dị n'Imo steeti. Yes, ebe a ka a na-anụ m. Mana amụ na Delta. Okay, Ngwa amụrụ gị na Delta. Yes. Ama m na ị toro n'ala Igbo. Delta kwa ebe amụrụ kwa ebe a na-asụ Igbo na. Delta Igbo ebe a ka a mụrụ. Ndewo. Ị gara akwụkwọ n'ala Igbo na Enugu. Ị gara akwụkwọ n'Enugu? Ị gara ọta akara n'Enugu? Aga m ọta akara na Delta n'Ọnịcha Ukwu. N'Ọnịcha Ukwu? Aka m gara ọta akara. N'ime etiti nwoke na nwaanyị ke ndị ka atụ asị? Ụmụ nwoke na. Ke ndị bụ asị n'isi ndị? Ụmụ nwoke. Ikwuru eziokwu? Okwu m eziokwu. A na-atụ ụwa. Asị ha enweghị njedebe. Ikwuru eziokwu? Chineke mee. Ụmụ nwoke nọ ihe na-ele ya. Asị ụmụ nwoke enweghị njedebe. Atụọla gị asị mbụ? Ehenu. Atụrụ ihe dị ka ugbo ole? Welu echi. A gara atụkwara gị echi? Nwanne m nwaanyị ekwesịrị ka Chineke bata n'ime ndụ gị ọfụma maka ana m agwa gị eziokwu. Ụmụ nwoke na-atụ asị kpata nke ha ụdị ha adịrọ na ịtụ asị. Ụmụ nwaanyị adị atụ asị. Ụmụ nwaanyị adị atụ asị. Ụmụ nwoke wu ndị isi asị. Anthony Wakamma. Anthony Wakamma, iwe na-ebe n'ala Igbo? Ahụ m onye Arọchukwu. Arọchukwu nke dị n'ebe? Nọ n'Abia steeti. Ndewo. Biko were m anya na ị gara akwụkwọ n'ala Igbo? Agara m akwụkwọ n'ala Igbo. Ị gara ma nke a na-akpọ ọta akara? Ihe niile emezuru m ya. Imezuru emezu? Biko kụpụrụ na ya aka nwanne nye m aka. Ịchapụrụ achapụ. Biko mgbe anyị na ọta akara ụmụ ihe dị iche akụzi gịnị ka edeme ndị Igbo? Ihe dị ka ọnụọgụgụ n'Igbo chetara ihe ndị a. N'ime nwoke na nwaanyị ka onye kachacha atụ asị? Ekwe nke eziokwu mmadụ abụọ na-atụcha asị. Mana ka onye nke ha ka njọ ndị kacha atụ asị nwoke ka ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị ka atụ asị. Ka ejikwo nke a? Because of ihe anyị na-ahụ n'anya. Because ahụ asị Igbo. Oke makwa ihe anyị na-ahụ n'anya ugbu a. Oke ya asị Igbo. Ihe anyị na-ahụ n'anya ugbu a karịrị akarị n'ebe a nọ. Anamala nnọọ aha m Sky Plus. Anyị na-abịa ugbu a maka na anyị na-asụ fune na ogene. Ke aha gị ka ihe na-akpọ gị? Ava m bụ Okoro Okoro mana ihe eji mara m bụ the headmaster.
the headmasters ka efu na no I werela n'ọnụ gị kwuo ya anyị na-adụ nwei unu na-adụ nwei ụmụ nwoke precisely ụmụ nwoke ndewo biko iwe na-ebe n'ala Igbo bụ onye obi nkịta dị n'Arochukwu Kingdom dị n'Abia steeti oju nkịta obi nkịta o tere m nọ nnọọ onye si otu asụ wọpụtara m Igbo ka o si dị ya n'obi biko ụlọ manya na-egara akwụkwọ n'ala Igbo ị gatara obere akwụkwọ n'ala Igbo tupu anyị aga n'ihu ka m jụọ gị n'ime nwoke na nwaanyị ka onye kachacha mana atụ ashị abụọ na-atụ ashị mba na onwe ndị nke ha bara mba mma nke ndị nke ha pụrụ iche onwe ndị tụrụ achị tụcha achị Chineke na-asị Chineke mee ụmụ nwoke na-atụ ashị nke ndị oyibo na-akpọ in a coded way ụmụ nwaanyị asị nke wee nweghị atọ ya bụ na ụmụ nwaanyị ka na ụmụ nwaanyị tọrọ gị asị ihe niile na-aga n'usoro eche ma agụ azakwuo ya ma agụ ọ dị Maazị Donatus Anyinike. Maazị Donatus Anyinike nke amasịchaka m iwe na-ebe na mpaghara ala Igbo ka ọnụ mara isi n'ala Igbo kere ngalaba isi n'ime Ọ mụ onye Ụmụọba Ejiachi Ọlụ. Ụmụọba Ejiachi Ọlụ nke dị na Imo steeti. Nke dị n'Imo steeti ndewo ihe n'ime nwoke na nwaanyị kedu ndị kachacha atụ asị Nwoke na nwaanyị n'ime nwoke na nwaanyị kedu ndị kacha atụ asị ịma ha ama na amaghị m gwa m nwaanyị ga-ata asị ịnwata nwaanyị ga-ata asị inwe nwaanyị agba ahụ ọnụ mba onye gị ime nwaanyị ha agba ahụ ọnụ ama kọwatara m ime iwe iji kwelitela na ndị Igbo kwuru sị ori agọ mee nwaanyị ahụ agba ahụ ọnụ nwaanyị na-ekwu eziokwu ngwanụ nwoke ọma ndewo I'm Chief Emeka Okafor. Ichie Chief Emeka Okafor. Ke mpaghara isi n'ala Igbo, ke ngalaba isi n'ala Igbo. Esi m n'ụmụ eje n'ahịa mmemme local government nke dị na Anambra steeti. Gbakam ka isi sụpụ ya ọ na-atọ m ụtọ ọ na-amasị m na ahụ ụmụ afọ Igbo na ha gwago ọnụ mara ha esi gwago ụlọ nna ha irute ha leba akpọ ha n'aha ha asị gị lekwa ụlọ nna ha n'ime etiti nwoke na nwaanyị kedu ndị ka machara atụ ashị enwe ndị ashị ha ọ na-eme ha tụrụ gị ashị gị ha ashị nye etu otu apụta n'ahụ ha ire efe na-akpara ịhụ ha gị kele dị asị gị chie na ọha nwa ị ga-ama na ọnwụ ha nwa na ọnwa ashị ga na-aga ke ndị ka atụ ashị eziokwu ụmụ nwaanyị ka atụ asị ọ dị ka eriela ahụ otu isi dị ihu nkwụ ọ dị ka eri egbula gị n'ọrụ erigo m ọlụ gwogwo eriela gị gwogwo egbula ha ga-egbu Emeka m ife eyi ya ndo nwanne diwe thank you very much diwe Afa m Chikwado ndị ihe ji wee mara bụ nwata chọba nke ya n'ọsụ ume ya bụ onye ọsụ ume nwata chụwa nke ya n'ọsụ ume enyi Chikwado onye ka ị na-aza Chikwado Chukwu na anụ Chikwado Chukwu na anụ ke ọnụmanụ si na ngalaba ala Igbo n'ọsụ ume enyi ke mpara esi m from Odikpi village from our house Igbo na Odikpi village isi na Odikpi village nke dị na ọsụ ume enyi dị na Nnewi South dị na Nnewi South dị na ebe kwa Anambra steeti ndewo n'etiti nwoke na nwaanyị ke ndị ka atụ asị etiti nwoke na nwaanyị ịma na otu a mbụ nwoke enwere ike nsị nwoke chọrọ mana n'uche nke m asị ka ndị ka atụ asị mmasị na nwaanyị kacha atụ asị ka iji kwuo nke a ihe njikwa ya bụ na like dịka na mgbe anyị dị na okorobịa mgbe na-alụbeghị nwaanyị ị nwere ike ka m tinye n'ụzọ dị otu a ị nwere ike na ịfụ ihe dịka ọyị gị nwaanyị gị na ya na-ahụ mgbe ahụ o nwere ike ịfụ onye na nwoke ọzọ ebe ya na-esokwa ya na-asị ya nna ekele ka ka nke a si na-eme ọ sịghị m chakwa na okwu ihe gbasa ya na ya na-abụ ma ya na ya esi nakwa ndị na wee pụta ọ sịghị na ya nwekwa m ala na onwe ihe gbasara ha na-abụ ndị adịzi nsogbu dị ebe ahụ ọ ya ka ndị abụ nlecha sometimes na-asị na ụmụ nwaanyị dịka ọha nwa kacha na-asị nwanne m ka anya m na-ele gị ọ dị ka ndị emechila ha gị ihe mere gị n'ụwa emeela gị memie gị tupu ịlụ nwaanyị ha mere mmekwa ha maka ihe atọ na be m mpa gị na mma gị ka onye ka atụ asị ihe m akụkọ nke anọ ọ bụ na mpa m nọ ebe ya jụọ ya ama biko ọzọ mpa m nwere ike ihe atụrụ m asị ya na mma gị onye ka atụ asị n'ime ha abụọ ihe m akọwanwu nke ihe m amanwụ bikọz ihe m ji ekwe ya maka na o nwere ike nna m na-abịa ọkọrọ m nke ya mgbere na-eziokwu nne m pụta ọkọ nke iche bikọz amaghị m mgbe o mere bụ Chimezie nwe Stanley Obianọ Chimezie Stanley Obianọ kee mpaghara na ọnụ mara na ngalaba isi n'ala Igbo okay esi m na
mpaghara ebe ọ na-akpọ Anambra steeti. Anambra. Ka okpuru ọchị si n'ime Anambra. Anọcha. Ebe na Anọcha ka isi na ngalaba obe na Anọcha. Oke obodo m na Anọcha. Abụ m nwafọ agụlụ na Anọcha. Nwafọ agụlụ. Na biko ka m jụọ gị n'etiti nwoke na nwaanyị nke ndị ka atụ asị. Etiti nwoke na nwaanyị. Etiti nwoke na nwaanyị. Isi ka m ga-asị na ụmụ nwoke ka atụ asị. N'etiti nwoke na nwaanyị kedu ndị ka atụ asị? Nwoke ka atụ asị. Mpa gị na mma gị ka onye ka atụ asị? Mpa m. Mpa gị na-ahụpụ ya ahụpụ. Ọ na-asị wogo. Ọ na-atụ tụọ na-enweghị isi. Ọ sị gị ebe a ikote. Nna gị ọtụ asị a ga-enye ya nke nwoke enye ya ihe onyinye nweta nke nwe Igbo na-akpọ awọdụ. Nna m bụ onye aghụghọ. Aghụghọ. Ọ na-aghọ. Biko ka aha gị. Aha m bụ Juliet Jizọs Uche. Juliet Jizọs Uche. So Jizọs isi na agbụrụ Jizọs wee bịa ụwa. Enunu. Agbụrụ Jizọs mbụ onye nkere eluigwe n'ụwa. Enu. Izi abịa ụwa. Enunu. Iwe onye ebe. Abụ nwa afọ. N'ọtakịrị ụmụ ihe dị iche iche akụzichara gị ma ọnụ ọgụgụ ma ihe ibu n'isi ma ihe dị iche iche. Ọkwa ya? Biko ya gụtụrụ anyị abịa ichi Igbo si na ama ruo na ze ya. Ebe ala akara njiri gbasara mmanụ. Ese? Akara gbasara mmanụ. Ọ sịla akara gbasara mmanụ. Ndị otu ijikọ na-asị mbịa agụ agbụ igbo idigbo ịma mgbe anyị hafụrụ ụlọ. Anyị anaghị hafụrụ ụlọ kemgbe gboo. Anyị ga-abụ ndị Lagos la ndị Abuja gị sị mbịa agụrụ ya agbụ igbo idi. Nka m jigara gị ị na-agụ ka ị na-akpụ isi ala. Mmiri onye na-ekpu isi ala ilecha ma agwara gị a ga-ile m anya a gara eme gị ajọ ndị ka anyị ma ebe onye amaala. Mụ na nwe m nọ nga ahụ adịghị m ka m jikere gị biko nne. A ga na-ekpo gị ka m jụọ gị ebe na-agụ ka gụọrọ gị abụọ m isi 23. Abịa dede. Abụọ ma abụọ. Isi 23.